Kedu ebe mmadụ na-aga ma ọ nwụọ according to ndị omenala? Kedu ebe iche na mmadụ na-aga? Ebe nchere na mmadụ na-aga ma ọ nwụọ, onye nwụrụ na-anwụrụgo. Okay. Onye nwụrụ ni ọkwa na anyị ka enili anyị abịa enili ya ka ọ nọ. Onye nwụrụ anwụ anyị ka ọ nọ enigi ya nwere ebe ọ na o ji azụ eje. Ọ na-aligo bụ na ọ na-aligo. No, anyị bụ ndị omenala ka ọ ga-abịa emezi anyị si na-amụtali nwa. Chi ya na-ekwu ka nkọwa maka chi. Ka n'iru. Chi ya na-ekwu na onye ebuchi onye na onye ebuchi onye. Ibe bụ chi anyị bụ mmadụ n'eziokwu eziokwu mana ndị gboo na-enwụrụ anwụ na senti nwa na-agba gị ibe senti nke anyị senti anyị anwa mmadụ enwe nwụọ asị ewe na nne ya bịala ụwa bi ya ọ na-eme ka ọ na-emerọ ọ na-eme na nna ya bịakwala n'ụwa bi ya ọ na-akpụ ya nna m ajụ ese asị omenala a na-asị onye na ọkwa na nna gị bịala ụwa be gị nna gị dị otu nna nna gị mụọ nna gị nna grand great na onye bịala ụwa eje ọjụbịa sị gị dọbi ya ka ife ọma mewele gị na ịdọbara anụ ya o mepele gị bụ ọnụ ụzọ a na adọba ọ na-emepele ba o ji bụ na azụ kịta amabazili na chi onye mesị ka ya dọba chi onye mebe ọsị ka ọ dọba chi and ebe adọba chi bụ ọ na-emeli ife ọma nke m vụrụ n'anya m akụrụ ya mmiri ma ọ ka asị kedu ebe isi ekwu onye vụrụ ya n'ụwa anyị nọ kịta na-adọbara chi ma nwoke ma nwaanyị adịba mbọ tụ maka onye nwe dọba sị gị dọba ya be gị nya ya dọbara ya bie emelụ ọnya kedu ife ọ na-azọzili sị dọba ya be onye omenala na ya dọba bie na ya emelu ya ọkwa onye ụka nna m awụọ dị n'ụka ezigbote awụọ dị n'ụka na nke njebelọ mmebelọ omenala ka njikwata eziokwu na awụọ dị n'ụka ma mgbe mbụ na-eji ya mara m na awụọ dị ya awụọ mmadụ ebebere bụ na ibe mmadụ ibe gị iji gị nwe fonu bịa nalị gị ya n'ori tili gị ibe na ya na ya anaghị na-eti ozi ibe nọ amazịrị bakavasi enwezi ya kịta ya nọ nyakwanị nwanne m enwere ife bụ na ọ na-eme mmadụ sị ka ọ jee jụọ ese asịsị kpọtuo chi si ya kpọtu na chi sinye chi gị nri tinye ndị ichie nri because ana m afụchafa n'iru akwụkwọ inwe ike ịkọwara anyị ife bụ na mmadụ na-enye chie nri maọbụ na mmadụ na-akpọtu chie maọbụ na mmadụ maalụ ndị n'ọlịa awa just kọwachala ya ọfụma ka isi na ịkpọtu chi a na-akpọtu o nwere ndị okpesịrị ogilisi anwa ogilisi bụ ọgwụ bụrụ nnekwu ọgwụ ọ bụ na ị chọrọ ka ịdọbachi gị ka ndị mmadụ daa mana ya bụ awụwọ ọ sị na ya chọrọ mkpotu abụ ijie n'anyanwụ na agbala na ọwụwa anyanwụ kpava chi ya nwa n'ịma na chi na anyị ejiri oyibo ava English eje na omenala na-ava igbo gị maka na igbo ka ba na-asụrụ nne enwe kpọọ chi gị abụ ọbụ na ọchị gị bụ nwaanyị ọ bụ na nwa mgbankwọ otu nwa mgbankwọ ọ nwa gị onye dị otu na oge nọlịa ụwa ka esi kwu ngwa ọ bụ na oge nọlịa ụwa pụta mee ive eni o ji bụrụ oge nọlịa ụwa ka ive ọma mebeli ya na enye na ọ nọ na nyanya ka nyanya nwanne ọ gị bụ nwa mgbankwọ ya ebu nyanya pụọ ka ọ nwere ọnwụ ya nketa nke echi na ọ bụ na ị na-eli ya nye nya nwe mata na ọ gị bụ nwa mgbankwọ bụ chi ya n'eziokwu na ya adọba gị mana ọ ka ị gbatuo si na ojukwu na-ekpu akwụ ka ị bịa ọ na-abịa ozugbo tupu o kwee izu onye abụ ejila ọkụkọ na nke abụ kpọtụrụ ya na o megoli ya ọ sị na ya egbulu chi ya ibe na sinsi ya na-akpọtụrụ chi ya na nke na-eme ya na nke na-eme ya mana sinsi ya ji kpọtuo onye na ive ọma melie ike ọ bụrụ na nwa ya nwaanyị nụrụ di ma okwu dị abịasị ọpụọ ọkpọtuo nne ya bụ chi ya ive ọma emebe nwa ya nwee di
Evere kịta na o jide gị aka Mm. na ọnya na-enye nsogbu Mm. ọ ka isi ama nke na-enye nsogbu inwe dọba ezumezu nna gị na nna gị na sinsi nna gị ji nwụrụ na ife niile kpọchili nwụrụzivi na-avụ nwụrụzivi na-awọta nwa Peter na golomoto Mike gbala anị bụ jevụ n'ụlọ ọ lụrụ Mm. nke bụ dị iche ọ bụrụ ụwa ya pụtara asị aje ka iju ese ọ jụọ ese asị ya na ọkwa na nna gị na-enye nsogbu na nna gị kpọchiri na unu gbakọtara ya azụ unu a na-ajụrụ ya ese ọ jụsi ese ahụ ọ sị na nna ya bụ na ya adọbi ụfọdụ na-eme ya ka amalị ma ọ bụ eziokwu ma ọ ntụ ojegote okpesi anụcha anya mee nye ka esi kwesị omenala si adị si eme emesizie ya agwa ive ọ ya eme ogo ive kpọtuo nna ya na-esi ya na ya adọba gị dozieli ebe dị mma si ya nna mma adọba gị dịka oke itive olu m seve olu m chọlụ m oke mmụọ na oke mmadụ mmụ ibe m amarọ m nna ndị nke abụọ dị iche nna nke m dị iche nke itivo sevo na site tata ama ndọbalị gị mma gbaghara gị ife ọbụla i kwuru mele gị ma emele gị ma nke m kwuru mele m ihe emele m ya o mele nna ya ka esi eme ya tupu ọ na-anachi ya ọ bụ ọzọ ka tupu ọ na-eje ọ kere ọ bụrụ nke ka ọ na-achi ya ọkpọ na kọlụ ọsalụ dịka ọ na-ekpuru na ewu ji egbuolu m nna m na ife dị otu na-eme na ndụ m n'ebe m nọ evere na ọmagolu ndụ ya onye bụ omenala Ezenwanyi enwe ife ikwu maka ụka ya na omenala ikwu na omenala na ọ dị enye efe na ọ na-egbu atụgbọ ozugbo ni ogbukwu obulu yes ogbu obulu then ndị ụka sị na udo na udo ka mma pray for your enemies love and everything otu ị nọ na otu iche mmadụ ka ịbụ ị na-iche na igbu egbu ka mmadụ na ịzọ azọ for example na ife nna mete ọbịa ogbu onye ife na-agbasara ọla ka otu a nna m nọ ọ bụ na ọnwa ife ome ogbue m ogbue nwa m ị na-akwọnọ ya ka mma nnọọ daalụ ife o ji nwee kpọkwa ịbụrụ nke a bụ ọ ka mma ife nji sị gị na ọ ka mma bụ na mgbe nna gị na-eme ya o merie ka ndị mmadụ malị ọ na-eme ya na nzuzo na-ememi na mmụ ndị ọzọ na ụwa anyị nọ bụ na mmadụ na-atụ alụsị ya onye melie ive ọ na-egbu ya ya na-egbu mmụ ya ọ ka dị ma kịta anyị nọ maka na adịrọ m shọ dịrọ m ka nna gị ya eme ive ọjọọ na-egbu ụmụ ndị ọzọ ọ na-atụ ya ụtọ nke ya bụziala iholi nwa eje mgbe ị chọpụtara na onye na-eme gị ive ma ọ na-ịchọpụtara itili mkpu jebe na alụsị ya chọbala gị onye na-eme gịnị onye na-egbu gị n'ezinụlọ gị n'ọnọdụ ya na-adị ọzọ gị mma ọ bụ nwoke ọ bụ nwaanyị ọ bụ nweke ọ bụ nwa abụ ọ bụ nwa nkwọ ọ bụ nwa oye ya gbuvi ya ọ na-egbu ya na-egbu ezinụlọ ya ọ bụ mgba nkwọ ọ bụ mgba oye ọ bụ mgba eke ọ bụ mgba abụ ọ na-egbu ya na-egbu ezinụlọ ya ọ na-abụ ogbubezie ya ọ rapụ ezinụlọ ya ma sị agwa gị egbu oyi egbube maka na kpala akwụ ọ nke mmadụ ka ị na-akpali oke nke gị ede gị mma ọ kwesị gị mana nke onye ọzọ adịrọ mma o gbuo onye agbukolu famili enekwa ka mmadụ na-asị mmadụ na ọ bụ na imesie m ibe nchọpụta na ọgị na nsa ya eko obe gị ma ebe bụ nsa ya bụ mkpochapụ ya ka omenala ejide m ya ka eji agbala omenala ya ọsọ ya ka eji agbala ya ọsọ maka na egwara anyị ya ọlụbụ ozugbo mana ụka anyị onye ogburu anya nwere onye ogburu ọ na-eje ụka onwe gbuo anya marọ mana ọ bụ na onye ụka mejọrọ gị bụ onye omenala nwere na-atụrụ gị alụsị na-aga na-ekpesa maka na ọva abụchi gị kedu ebe ọzọ ihe ekpesa oyibo ka ihe eje kpesa kedu ebe oyibo ya eme gị na mmadụ nwere okwu oyibo nalụ gị ego nalụ onye eni ego mgbe elisiri ego unu kpesi ọsị ọya mee jebe nụ n'ụlọ kwunu setụlụọ kedu ndị edasị kedu ndị nna evere na ọ dabarụ awụwọ dị ya ọka mma na ije n'ebe eziokwu dị maka na nkịta na ibe a na-akpa alụsị bụ kọtụ unu ya na-eje asị gị na na-eje kọtụ asị gị na alụsị bụ kọtụ mmụọ ogbenye and really lu ebe ahụ eziokwu agba unu kpesie onye ikpe malị agwa ya na ikpe malị gị mgbakọ unu gbaa ndụ ihe abụnative ya egbu onye anyị abụnative ya egbu gị anyị ebunyere onye iche nke ya bụrụ nengo
ejebu igi ihe ojii ọ bụ ne ngo ni ka gị na ya na-agba ife ni okwubili ka ihe ekwubikwu unu gaala onwe unu onye bụ omenanị ogbuve ọbata ọ bụrụ nsọ ya ịmazikwa na alụsị na-egbu mmadụ achọpụta na alụsị aba abịa bụrụ ozu onye anwa bụrụ prọpati onye anwa ịmakwa na ọ dị onye bụ ibe eji ezere omenanị amaka enwere ife ndị mmadụ nwere ike na-ajụ omenanị bụ mmụọ ka a na-efe mbọ kedu ife eji akpụlụ ife a na-akpụ akpụ ife apịlị apị maka na ije besom dibịa ịfụcha ihe arụchara arụ ma ndị ga-arụ Ezenwanyi ọ bụrụ na onye ọcha ka arụ ma ndị ga-arụ nwaanyị ma ndị ga-arụ nwoke then ebe ifu so many of those carved inwe ike kọwara anyị ihe apụta ihe ọ na-arụ and ka o si arụ gaa n'iru dịka mmụ ihe anyị na-akọ kịta onye bụ chi okay chi ị ya avụ nwaanyị asị gị na nne nna gị avụ gị dọba nne nna gị ọ bụrụ na onye nne ya nwụrụ asị ya dọba nne ya ya abụọ kpesịa nwa ya na-avụ and ebe anwa ka ya na-ekpesa ava ibe na-eme gị n'ụwa gị ivu okpesi ndị ọzọ enwere nwoke ndị ishie enwere ndị ogbuevi o nwere ọrụ alụsị bụ ezumezu na nke ọbụla na nke ya nọọ ịmaziela nke ya na-edolugo anya ịdọba gị ya va niile anwa ka ya na-ejede ekpele n'ovu n'ovu ị na-ekpele ebe na-agwa ebe bụ mkpa gị onye a bụ ibe anwa a na-ekwu onye a bụ sentị maka na iluo na ndị ụka vakonyesie foto ọ foto a vakonyesịrị onye abụọ kpesị anyị foto a ekonyesịrị maka a na-ekwu a na-asị gị obele nwa dị otu kedu mbọsị ọbalị nwa malive niile dị foto ahụ ekoveli St. Jude St. Gabriel St. Michael St. Judas nna m nwa ike nna m nwa oyi nna m nwa anọ nna m nwa nkwọ ka ọbụla na nke ya nne m ụdụmaga dị ire ya nọrọ m ụwa nne m mgbankwọ ya dị ire ya nọrọ onye nke nna ụwa ụdị ya bụ ka o si mmadụ dị and ị na-enyebe ndị anwa ị na-akpọba aba ọ na-alụlụ gị ọrụ ụdị ya bụ ka ọ ga-abụ na onye jiri chaplet na-ekpe ekpere ọ na-agara uge na statu anwa na-akpọba ọ senti nke ya ka ọ na-akpọ asị ndị ụka asị nke onye na-efe ya lieli amoosu bụ ọbụna ị nọ si n'ụka ka ị na-eje ụka lie amoosu ife agwụjụrụ gị n'ụka ịkọwa anya ọfụma ọ bụrụ omenala ka ị na-eme ilieli amoosu ife agwara gị na ya ịkọwa anya ọ bụrụ ọ na-eme na ọ na-eme ya ka m ji gwa gị na ndị mmadụ na-ezili anya na igbu mmadụ kalịzịlị so ma onye gbazialụ ọgbọbaga na omenala ọ ga-abụ onye anwa mee gị ka ije gba anya akwụkwọ n'ebe eni bụ kọtụ ụmụ ogbenye maka na mgbe mmadụ gbalị gị ndụ ịgbalị ya ndụ onwe ezibe dị ka egwu o ji bụ na ọ na-egbu ma baịbụl a na-agba baịbụl quite alright ma anya bụ nụrụ onye asị na baịbụl gburu sisi njije ụka maka nụrụ nwa onye apụtara sị gị na baịbụl gburu ya ka ebuli ya na ya ebutere ya n'ụlọ ụka na baịbụl gburu ya akara m ụvụ ya mana onye omenala kịta nwụrụ na ị na-eme omenala je jụva ese gbabụrụ nke ka ajụ onye kedị ka onye nọ jam gwa m ọ gbala ozigbo ọ bụ na ị dị free asị na onye nwekwa n'ive ji ya si jee nna onye ma gbara ana na alụsị ji ga-akpọ ndị nwe alụsị abụba bịa na ịtaba matala ọzọ agụba ive dị ya ọ bụ na nke ba ya ebulu ndị nwe mmadụ bụ na ba nwere ego asị ka ba gbala ozu agbalị o ji bụ na a na-asị gị na mmadụ nwụrụ eje obodo nwere ọrụ mmadụ unu elu na-alụsị igbuloro onye anwa na-ebu ozi ya ịvụrụ na o jego kwụ ụgwọ alụsị rapụzi anya ebe a bụ alụsị rapụrụ ya ọ nọgburokwa na mma bụ ezinụlọ abụ maka a na-ekpe na-asịkwa na nwoke na-alụsị gburu ọnwụ na ọnwa alụrụ ibe n'ọkwa na ụlọ eji nwe gbalị isi edi ibe onye bụ omenala ana metọrọ ọbụ onye baịbụl asị na baịbụl asị gị na-enye na baịbụl gburu ya karọ m ụvụ ya mana alụsị na m avụgo ndị o gburu bụgodo ụlọ asị ọkịja ma na ya na mụbe nna m na a na-ebunata ya ozu wuti prọpati onye avụ na ihe yuzuru prọpati onye nwụrụ anwụ onye alụsị gburu alụsị nwuhe sọsọ na-agbalị ya agbalị asị onye bụ onye Igbo na anyị niile na-ebe kịta malị na anyị bụ ndị Igbo ndị ọ na-emesi n'obodo be rili nne
ya ka o ji bụ na omenala amaka na ana Igbo anyị. ife a ikwu lotelu m amarọzi m obodo nọgide enu ọ dị youth apụta si na fede ejezi ụka ama ma ọ bụ Agleri ka ọ bụ Ụmụleri ọfụ a ebe ọbụla o nwekwuru nke ụmụ nwaanyị mekwuru free sense a sị na ndị polisi na-egbulu adị m nke n'ọka na ndị polisi ma ndị amị na-egbu ụmụba na nkịtị na-abụ ụmụ nwaanyị gbala ọtọtọja ọ dị na Facebook basịa nzu n'anya ụmụ nwoke kwụnyasịa leva nke ọvụ nwa omenala ọkọshọ iji gosi na omenala bụ oyibo ọgbọ na omenala ama nna mana ụka ya ana kedu ihe kpatalụ iji wee fụ because enego m anya ndị youth kịta are now going back to omenala youth ọ dị ka ọ bụ reawakening ma ọ bụrụ ndị oyibo then ịbịakwa na Facebook ndị bụ ụmụ mmiri ndị bụ eze nwaanyị eze nwoke ha akago nkụ onye ndị na-ekwuzi maka omenala ndị na-ekwu ka ndị ụka si wee na-alụ alụlụ anị ndị na-ekwu ife ụka na-eme kedu ndị ụka na-asị n'ọgụgụ oge na ọ dị na Baịbụl ghọtago then kedu ife ndị omenala nwere ikwu maka ihe a ife omenala nwere ikwu maka ya saa akala gị ọ bụrụ ya dị n'akala m dị n'akala gị ọ natalishi ya na-evichi evicha onye ọbụla bụ ọnatalishi gaba ụzọ ya ọ gaala ya amarọ m ma ndị na-aba ma ba na-abịa na ọ na-atọ ụtọ ma ọ na-aba na-abịa na ọ maliva na ọ n'onwe m ka m mali nke taata nọ ive amụ gwale gị na kọndishọn m na ive m vụgasịrị na ka nsi nwere ga na ọnwere ụka na-etinyere n'isi na ya ụmụaka abụ nwee nenye anya n'eziokwu nwee mali na o nwere ive dị ọnụbo oyibo si something is wrong ma nwee chọpụta na o nwere na ịgbabaga ịba na omenala ene na eziokwu ụdị ya babavia and omenala mere ụmụaka so ma ụmụaka m vọrọ na-akpọsị mkpụrụ mmiri na-ezu ori mana sinsi njivụtaba n'ọnọdụ omenala ya akarosi na-ejidela onye ejideli ya bugodula ọnwa ịtọ na akara ojidi ya mana every week na-ejidi ya n'ori na-akụ ya nkwụta tangba ibe a na-akụ ya mana since o ji banye ya na omenala since 5 months akọrọ nwa onye bịala nkịta tinye ibe si n'ozulu ibe ọ na fonu na-evu ọ bụla ya ji ya ivu gị na omenala atụtabagokwa mmadụ ụdị ụka si nwee tọla anyị mgbe abụ anyị nwee chọpụtazịa na ụka bụ politiks ụka bụ pati oyive mkpọrọba anyị ekwasị ọkwa ijejulu ya avọ ejejulu m ya avọ mana ana m ejie na-erinye na-enyonye anya asị obele nwa m bụ na nne m na-eme omenala nna m na-eme omenala nna m na-eme omenala nne m na-eme babụrụ ndị omenala nwa ejili egwu omenala ya nwa nwee na-aga ya bụrụ ana m eje ụka nwere onye bịala n'ụlọ ụka Katọlik St. Raphael Catholic Church sị gị na nwunye ọrakwuo mozi anya na ya na-abatogo n'aka ma ọ na ivu ya nya ji na nwunye ọrakwuo bịara n'ali anya n'ike ịbụ nwa di ya n'ọkụzụ eju ese nwunye ọrakwuo mozi ya ka akọlụ gị histrị m na m nwee histrị na ọkụzụ na ma bụrụ onye ọkụzụ va gwara m na mma na-emerọ na amarọ dị na onye mba ka mbụ abachiri na onye ọkụzụ ngwa ọkụzụ ịba nke ebe a na-akpọ ịba wava ịba na nne di m bụ onye ọkụzụ nna di m onye ọkụzụ nna di m onye ọkụzụ nne di m onye ọkụzụ ibe na m abago ọkụzụ ọfụma ụmụnne di m abụ ọkụzụ nwee go ọkụzụ right round ọkụzụ nwere eziokwu ọkụzụ njeli ije dị bebe na-anabata ndị ọbịa karịa ọkụzụ kava nwere grade 1 ọkụzụ akpọrọ onye ọbịa asị va niile nwee bulu ovu nna na ndị ọzọ na-emegbugodu na mmụnwa anwa dị ive enwe gwara gị na ije dị mbịala n'ọkụzụ amaka m onwere onye na-ekwu m kwuo m n'ifu ịbụ onye kwuru okwu ọjọọ na mụ ịmalị na ya enemi nọ na ịmago na ezinụlọ ebi na ya enwe ebe na ndị bụ ndị kata se na dịka na anyị bụ ụmụ nwaanyị nọkata n'inyom ụdị emekata etiwa ịbọ aya na-ekwu mma ndị a na-ekwu mma ndị a na-ekwu njọ na ndị na-ekwu mma ndị a na-ekwu njọ sọsọ ya bibe nwere ike asị gị onye mana o jirel gị n'aka na ive na ị na-eme mba
a na eziokwu na ife na-ekwu bụ onye ọbụla pụtala ụwa mali na eziokwu bụ ya bụ mbụ. Ndị ụka kwuru na eziokwu ya eme anyị pụọ n'oru and pure eziokwu ya eme anyị pụọ n'oru. Mana ịfụzie mmadụ ibe gị na onye ji ive enwe site na bịa anya tv anya ọka onye abụ ketara ihe ketesie 10 times. Onye abụ ive omenala ji tọọ m ụtọ nka na-ekwu okwu omenala ya bụ luo echi na ndị ụka bịalịsị mụ na chi ya azụ n'ụka a na-emezi ive dị na ebe ndị ụmụnna inyom anyị na ba na-adazikwa na mbasị njọ na nsị ya unu vụ mụ na oche ndị ụka ịnọdụ ịvụrụ ana m kwapụ m ịmakwa na ọmasịsị m ekiele m chance